Amaghị m ihe m ga-eme ma amaghị m ihe m ga-eme ụmụaka egbuola ụmụaka na-abụọ. Hey! Ịnwa na onwe m onye bụ ihe juru m ọnụ. Amadị ihe mmụọ ga-ekwu na ya bụ. Ma mpụ maka nwata ntakịrị ga-esi wepụta ụwa nsogbu nyere nne na nna. Gwa gị eziokwu, ịgbakpọ Sabina anya wee very big problem ọkwa n'okwute nsogbu. Adịghị m onye nna ya bụ. Nna ya onye okwu n'ụka. Nwoke ọ na-abụ nlesi anya atọ ọ dị m ka ọ na-agba ọtụmọkpọ. Nna ya onye okwu n'ụka. Ị na-akọ akụkọ nna ya bụ onye nsogbu. Sabina na onwe ya ekwela. Sabina na onwe ya bụ nsogbu ka ya na-aga uche. Lete aga m akọrọ ụwa m na chi ma agha. Aga m eme gị na-ele otu m ga-esi ebido. Onye bụ na anyị enweghịkwa any other choice. Karịkwa ije yọba ha ọntị mgbe ọbụla obi ha ji weda jụọ. N'ihi na amaghị m ka a ga-esi wee kuwe ya bụ nwa wetata aka. Onye ọbụla na-eku nwa ga-enwe n'aka o ji eku nwa. Ya ka gwụrụ m ike na mamre m esi tinye ọnụ n'okwu a. Anyị jekwa yọwa ha o, wekwu ife ọzọ. Ụta nwatakịrị oge ọbụla ọ nọ n'ime ọhịa na-agba pafịa. Ihe ebe ọzọ ka ọ ga-anọ ebe a. Adịrị anyị n'afọ aja njọ mgbe ọ pụtara onye ọbụla bụ onye ara nwere enyi. Nọrọ n'ala ole ihe nkwụ dị elega ka ndị na-efu efu nọrọ ala. Aga kwuo n'ihe ọwụ abịara ebe ime mana ụka a na-eme ya arenji maka m hazie otu m ga-esi ekwe maka ihe ọdachi a dakwasịrị ezinụlọ gị ya ka m sị ka m bịa yọọ gị maka na ihe ọwụ ihe ụmụazị mere ọwụwa okenye mere ya so biko ka ị nwee place n'ime obi gị nwee ike gbaghara maka asị to forgive is to divine kwa ya wụrụ forgive biko bịa agha ya wụrụ arịrịọ ka ị bịara ịrịọ m please unu arịkwala m ya wụrụ arịrịọ ka ị bịara ịrịọ m onye arịọla m ị na-arịọ m ọ na mkpọchagodo onye ga-alụ nwa m ofu anya mgbe o nwere anya na-abụ nwoke ọlụ ya wụrụ mgbe o nwere ofu anya arịrịọ ahụ bụkwa gị egbo dị ya nna biko ewela iwe ma ihe mere na-emele ihe akwa na accident ịghọtago and enyi m nwoke ya akwụ ụgwọ the hospital bill ọ ga-emefu ihe dị na ya ọ ga-akwụ ụgwọ the hospital bill ya ga-akwụ ụgwọ biko ewelekwa ịgbaghara ya onye ọkwa mistake gịnị na-aza hospital bill hospital bill ọwụ nwa m na-enweghị ofu anya onye ga-alụ ya ihe mere n'ụwa na ebe ọ bụ na ụmụaka ha mere ihe a n'anya erube elu di ọ ịlụ nwaanyị agha ga-alụ nwa m agha ọ gị ga-alụ nwa m agha kem ga-alụ onye anyị nwere agha ole ya mmadụ na-aza agha nna anyị ọ bụrụ na ihe gbasara maka otu anya ka ha wụrụ nsogbu o nwere ụmụ nwoke ndị pụtara ụwa ihe ha na-alaịkụ ndị nwere otu anya ụfọdụ ndị ngwọrọ ka ha na-alaịkụ ụfọdụ ndị isi ụfọdụ kwa ndị ogbo ma ọwụ ndị nwere ndị dị deformed otu ị ga-esi na-ekwu okwu marriage na nsogbu otu anya ọwa anya ka a kụpụrụ egbu dị egbu dịka enyi m nwoke siri kwu ihe ọbụla gbasara ụgwọ a ga-akwụ n'ụlọ ọgwụ ma ihe dị agha anyị ga-ama otu anyị ga-esi eme ya gbagharịa tụọ ego gbapụta ya ụgwọ ụlọ ọgwụ ahụ bụkwa ego egbuo akụpịa gị ọnụ ahụ ị ga-ekwu ya
kedu na azụ ụgwọ ụlọ ọgwụ onye m ga-eri a sị gị na nwa m nwaanyị enwekwa ofu anya ana ọ kaala onye ga-alụ ya ime ihe mere mụ na unu enwekwa okwu ebeela nya m gwara ka ọ ga-awụ agha ị ga-alụ nwa m so gaa kwadowe otu ị ga-esi lụọ nwa m nwaanyị ị na ihe m na-agwa gị ọ ga-arakwa ahụ onye na-asị dị m lụọ unu enweghị mmiri ya ma ọ dị gị mma na ahụ ma gị eme ya maka ụdị nwa ị mụrụ ngwa si n'ebe a pụwazi agawa nọ mụ na gị ekwuchala gawa nọ a sị m unu gawa ndị ara scallywag unscrupulous bastard ị hapụ na m sị gị alụrụ nwa nwa Kedu mmadụ n'ihe a? Ihe mere children. So ihe mpa Sabina na-achọ ime ka o were liability ha aga n'ebe aka. Ka o kwere Sabina ha mba na-eso atụ I totally get rejected her onto your hand. M ga-alụ okwu n'ụka. Nsogbu ịma na Sabina bụ akpa nsogbu. Kpọbata ya n'ụlọ ka m gwara ihe tụkwasị n'elu nsogbu abụọ si nwere nwe. Ka nwa of high BP. Chineke ajụ. Mụsi m ike inwe ya nwa. Ịgwaghị eziokwu, ya bụ ihe gbagojuru m anya o. Mụ amakwa ihe m ekwu maka nke a. Mana isi m tụlee ya. N'ime akpa obi gị ma asị na enye ndị ebe a tụlee ma lelee. Ọ kakwa ama na ije eje lụọ ya bụ Sabina. Bikọsị mana mpe a onye okwu na ụka. Olesi kwadogo yiri akpa ụkwụ ihe ji wee zụọ onye bụ okwu n'ụka dịrị na mpa Sabina. Ọkwa ebe a nka nsogbu dị n'ekwe ife ọzọ mgburu ibu. Ọkwa ije lụọ nwa ahụ. Mkpote m shele ego. Ọ bụ ịga lụọ Sabina. Eji simenti nyashi ego ọnụ ihe. Gụwa gị lụọ nwaanyị gị na-eme. Gị lụọ nwaanyị ọ gị na-eme. Ele ihe fọrọ aka na akpa elejege m oke anya kwikwi. Nkwu ihe ime hụrụ ọnụ na-ekwu. Oh, iso na ndị na-achọ ka m nwụọ n'oge m erueru abi. I fit in to die. Enweghị m ike ịnwụ n'oge m erueru. Ọkwa ebere ka m na-emere gị. Ebere ka m na-emere gị. Bikọs na mụ amakwa ihe bụ uche obi gị bikọs ịkpa m kwuo ya pụ ijekwa eje lụta nwaanyị ọzọ ga-amụtara gị chịwa awa ndị a mfụrụ na-eme ka nkịta ara ebe a ibe ha na-agba ọ bụkwere ya ka mma na-afụ ebe ahụ mana adị ama ihe uche obi gị ịwọ nkata ihe uche obi m wụ na ịwọ nkata ugbo odo ole manya na ihe iwu ekwu uke nkata Igbo nkata ihe jiri ka ọ ihe ịwụ gị mepere ọnụ iji eri ede o gosigo m ụdị broiler ịwụ nkata ara ahụrụ m na gị na nwoke a unu nwere plans mana plan unu nwere ike iwọkụ n'isi a na-ekwu okwu ị na-ewere oche ọkwa ka ọ dịrị gị na mma ka a na-ekwu na-emekwa ife ọzọ gbachiri ka njikere gị n'ime obi ga-ehichi ka ịkụta mere mụ na gị na-agbakwa n'ọyị ihe m ga-emegide ha na mehe ndị oyibo na-akpọ mistake rụgharị uche ehiche agha lekweta ya da galọp anaghị eme ka ya mekpata gị mmadụ gị na-agbụ ka ofe ọkwụrụ mere mmeri lekweta ya da galọp agha a sị na anyị gịda aja agba ata maka na atanya awụda anụ ọ nwaghị agbapụrụ Sabina anya ọsọ onye ka ọ na-ahapụrụ ya ihe emebigula aka igbeke bụ akwụwaala ọwụ dị nta gara n'ọhịa gbagwute anọ na-ahụrụ ya onye ọ ga-eburu anụ gbawuru ihe emebiela ihe eri ahụ emebiela dada a sị ihe nkịta na-eji ya ga anya ọma m na ya ateliere otu okwu elu ọ ka ozi ụmụnna ya na-enwedịkwa ibi ọ dara enwedịkwa nke mpa nna m a ọ ga-alụ Sabina elulonu a ga-eji Igbo agwa onye ọcha gee ntị nkịta ihe ji na-eri nkịta iwu ya dị iwu aga eri iwu ya dị iwu aga eri iwu onye o ji na-eme ikpoki mgbe ọbụla ya pụọ n'ime ahịa lọg ya pụọ eme ikpoki mgbe e bidoro ibe iwu ka ọ ga-emeni mata na ihe niile ọ na-eme ewu ihe ọjọọ
isiokwu ma ọ gịnị gude nwa mmadụ kọpịa ya anya mkparanya oru ole ma na-asị kọpịa otu ọ ga-alụ ya lụpụta ya ọ ga-alụpụta Sabina ihe awụ ihe anyị kpebiri mụrụ onwe m ekpere m ya otu mee ọkwenwu Chineke ka anyị chere ka ọ bịa ụkwụ ebe nga anyị ga-eme ka ihe ndị oyibo na-akpọ sure double assurance na ọlụlụ nwa gbam ọ bịara n'ama nwe ụmụnne m anụghị m ihe okwu mgbe ọwụ na agha ji gacha ga-erigide gacha bata n'ụlọ ọ ga-alụ Sabina nwa m gbam maka otu Sabina dị bifo ha kụkpọ ya anya ọ fọrọ gịnị ihe ruo menopause a na-ekwu mmadụ akụkpọ ya anya onye ga-alụzi ọ ga-alụ ya ogologo okwu adịghị ya gbam maka na asị ahụbedo onye guzuru ọtọ ya hụ onye tukwuru anya whether he come or he no come or whether him like am or he no like am, he must marry Sabina. Because if he no marry Sabina, unu mo nyambo, nwanne. Nga lebe ya agha. Agha must hear me. He must see the other side of me. Okay, I'm not going. See, now in a year, I was going to join a year. Oh, we might know. You might know pretty eh? I can't actually hear you. Okay, wow. Where are you? I left. I have a good. Why do I make Bulamo? So why do I make Bulamo? Ya bụ ihe agwa ọnụkwụ na biko onye kwụsị ka mbịakwute gị kịta bụ na ka anyị kpa nkata ihe banyere ya bụ nwatakịrị nwaanyị ka anyị mara oge ihe eje ka ije mee ihe isi ya ka ọ bụrụ nkata dịrị mụ na gị na-abụ ka ntị ọzọ ha fee ya ya ka m kwụsị ka mbịa ka anyị kpa Come, nye mango ọsụsọ. Na-arakwa mango, ndị mbụrụ mango raja sekwara goyi. Ichi na-ebe n'egwu bụrụ ka egbe na-egbu ọkụkọ uvu ịbịara n'ukwu mango. Ịbịara be eji m onye ngata. So ị hapụrụ ụlọ gị bịawa nga ada eji m ajụjụ mgbe chi m ga-aga ịkwụ ụgwọ liability. Mana elu uju nonsense question dị ihe ka. Ndị Igbo na ndị iche ekpebiri na ị ga-anụ ya. Ọ ihe kpebiri na ị ga-anụ ya. Ndị Igwe gị na ndị iche ekpebigo na ị ga-anụ ya. Ndị Igwe gị na ndị isi ego kpebie gị na ị ga-alị why not igwe amarị ha a na-atụlọ nwaanyị lọ dị as if not this a na-agwa ka anụ nwaanyị mụ na ga abụọ mana enwe ha m shishi elebe m ga-esi eweta ego m ga-eche gị elu ya no wonder ka m gwa gị ka bụ eziokwu nwatakịrị ama wapụrụ ahụ ọkwa nwatakịrị anyụọ mamịrị na mma aṅụ ya mamịrị ya ga-achụ ebola ọ ga-achụ coronavirus ịma ha were ihe dị ebe ahụ bịara o mere ihe mere mmebi n'isi azụ ka o si wee debara na abụghị ebe okwu gị na-eje ogbu na-asa gị ogbu ihe ji gị mere ihe ọzọ nna jee lụọ hypochest jee mee ihe a hypochest ị ga na-akwụ ụgwọ ike orie afọ nkwọ 10 naira bifọ gị na-akwụcha ụgwọ ọnwa ahụ oloduo n'ime ọna 12 n'ụlọ ebe dị na bụrụ sọ dadi momi emezi ihe ha ga-eme ya na aka jee ga-alụ nwaanyị kịta ka isi ebe ka sị na amụsa bụrụ chukwu ha ịreze ga-alụ nwaanyị na-akọ ihe n'English kan ikwu sense na kuyo akwima onwe igbo ka atụrụ aka akwima ya akwa very good opportunity ndịrị one bottle of snap boy nga drop all that ya wana ma nwa muziri ana ma nwunye anya nwere isi ya onye na-akpọ marriage 419 amaka igbo ofe ọkwụrụ ndị mere ihe otu bottle of snap ọzọ ya bụ nwatakịrị
before ha na-eme ihe na-aga na Igbo number 1. ihe nwere strength in fact ihe nwere na-ekreta ịgba ọnwụ na-atọpụ ihe ngwa agha Aka eji nwanyị na-ekwu ndị ọzọ tụkpara ya ahụ ịghọtago were nwanyị na-eme ya tupu ha amalite na-eme n'ime uju n'ụmụ ụlọ ebe niile abụrụ dadị dadị ma ụmụ emezi ha dị eme obodo na-eji ụgwọ nwaanyị a na-egbu alaka ụdị aka nke aka ka njọ ahịa dị na ahịa jụrụ na main market na mango ma nkechi azụ nke a n'ukwu azụ mango nke atọ ya ayo gịnị ama na ka nwere ofu basket ya n'ụlọ ife m esi abata ụzọ dị anya ya aṅụchara m ọzọ ole ya aṅụchara m ọ dịghị gị ka agha na-eji anyị egwu egwuregwu ọ bụ iche na agha ji anyị egwu egwuregwu ọ kakwa mma gị jụọ m gasị ka ọ kakwa mma anyị ga chọji ya nke ọbụla ụlọ anyị chọji ya gide ya ka ọ mara na nwanne m nwa jikakwa ụgwọ isi ya ka ọ bịakwa ụgwọ isi ya onye mma butuo agha sị na ọ ga-abịa ka anyị nwekwuo ndidi ọ gịnị na-arụ gị ihe a were nwayọọ ma onye isi takụkpọ ya anya nwanne nwa ji nwee hope at least ịlọ bịara ịkwụ ụgwọ isi ya nye listi m ihe esetụlọ m memeja nọrọ ọfụma ọrụ biznes mebido ahịa ji m agbawa na sketala plazim niile bịa onye ma ị na-egekwa onwe gị chọọ iwu onye ara na ọ bụrụ na anyị lọ bịa lụọ nwanne gị nwaanyị ọ bụrụ biznes gị bido ihe na ọ na-emekwa gị onye mi ga-anọ ya na-eche mgbe ịlụ ọgụ bịara bịa hazie ọnọdụ gị dịka ajala m ga-ahụ na dis haus onye tara ahụ zụga gị na praịmarị skuul zụga gị spend ego niile zụọ gị na sekọndịrị skuul gịnị mebe na onwe gị gwa ọnwa na-esa ihe mere ịzụ na yunivesiti ịtara ahụzụ na praịmarị skuul sekọndịrị skuul gị na-emezi yunivesiti onye ma must I train you in the university ọ ndị ibe gị na-agụcha sekọndịrị skuul ha ga-abụ osu n'elu bụ ọbịa gị ga-ahụ 1 2 3 ọnwụ okeke ndị ọgbọ gị ị nọ ebe a na-eche gị nlọ gị ada ka ọ hachi ọnọdụ ihe na-eme gị idukwu nga eche mme ga-egbu ozu nwoke gị ọrụ 1 2 3 igokwa alụle mbe e dosara ya tụtụrụ m na ọkpọkpọ ụmụaka nyekwe m destiny m nye gị gịnị onye ma isi nye gị gịnị nye destiny m iwe onye ara ị nwere destiny ị nwere future ịma ihe na destiny nene ọnụ nye gị destiny gị nga chọmpa m ele m ga-anya ọdịga mpaghara ụlọ abụrụ anyị tụfịa akwa dekwere onye ara ị ga chọọ papa gị I don't blame you. You're making me to commit sin of consanguinity. You're nothing but a matrilineal pimp. All here, Onyara, parents of Attorney's home. Must I keep training your son till the man walk? On the man about Haga Asia, Ga Congo, Ga America, Kakuto Zlata, Hashenda, every day, no about Monagana, or Rabbit, idiot. Muna hodo no talk. I get them meeting. On me can I meeting. On me go ya na eyi grem trem fuomu. Ana bi me meeting ni shi. Wo kro be mari kam no wo bodere kam na na chi bi. Ibo mi bu na do de buli. Eyi ni honya na oni hele mo ni shi na na. Kega no. We ha na koma. Etumo nya ga ebu kazi ani shi. Plan ọwụla gị na ndị isi na ndị igwe tọ n'isi m ọkụ na wọkụrụ ọnụ a na-eji ekpere otu ekpe gọna otu ekpe asa plan ọnụ niile ọkwa mmi ka aba na-amụrụ ọkpọ mba gịnị obidono ọwụ nsogbu unu tigre n'ime ekwe a nara asị ogbu nwata mana ahụ ekwughị na-egbu okenye melalo gị si mba
bụrụ ọchanja gị gawa ọnịcha ihe gara aga ịmụta ọka esi agba katapọt gị isi onwe gị Goliath na David chewa na onye unu ga-agbagbute ya unu gbagbute Sabina aka shiri ka ụgụ onye nne na nna ya na-emere meeting with ndị igwe sa ga-atụjọ m ya ọ ga-ala ya enweshimikele kakwanụ ka a ga-agwa ya enweshimikele Sabina kama m lụọ nwụọ papa ị alụ Sabina hey alụ unu duru ekwe so mecha sụọ gị na Sabina ya uzi husband and wife kezi na-enweziri iwe anyị good news ọ celebration ị kwesịrị ibute mmanya na ka mụ na nwanne m na ka anyị rujuo ka anyị celebrate unu because before you papa less but na inweta Sabina na ịdị papa fo Sabina uzire mama fo elele ukwu eji Sabina inweta Chineke anyị uzie children fo etiezi eme combination uzie parents aga m anyepụ gị n'aha nyepọfọ aga m anyepụ gị nyepọfọ so ị gara aga gbapịara m Sabina anya ka m nwee ike lụwa kwanne ị gara agbapịa ya anya ebe ịtọ ibutele m ele ahụ ibutele m ụkwa n'osisi akpaka ihe nwetara ego na ndụ m ga-ewepụ gị maka esiri na famili pụọ gị kpọ m onye osi karakwa ya nga kacha aga ọkwa obere ife na-enwe m iwe m chọrọ m ịtọ ihe ịlụgo Sabina ka ahụ noted chi ego aka congratulations ya ka na Vitafoam hapụ m aka gbuchala aka ndị nze gbuchara m ya na imokwe ha na-enwe m iwe na ama atọ ka good evening kwanne mi na go onye toro ina akpam dada gafukwe dim ele dim na no kwanu manu asem sa ele dim no tebe start on e change lo start on e change lo Ini yang megang.
What the man come na jana make ka ndị electric shop na shop. Ele hizo ga ya. Ele hizo ga na ele mshi. Afoki. Baby. Hello. Sabina. Baby. Ele bishi. Nubulan. Umulo go onye. Me na baby. Chere biko chere kama ma wata. Isho le. Eshi mu ndanye. Jekwa nna ke baby. Bi megin. Ele he biara bi me. Owa wuru ko wonya ngwa ga na ndị nke ọnụ. Siko chere mo na nje kpata ego. Ma bịa ma emi ihe n'isi. Abịala ma bịa. Kise bi si lekra. Bulo ta anya bịa gasị na na nke baby bi. Hem na ele. Ele hi na dọkashị onwe gị. Ekele je ya ke hem na ma ahịa. Ele hi nye onwe gị nsogbu agbadawari. He dogo ọkụ n'ugbu a agbadawari. Whether na so I do. This I do. Dawari eme ya bịaba. Dawari onye nọgide ya nọjiri afọ ya. Agaga dawari esetụla onwe. Gị ga-aga kwụrụ nwa dawari. Amapụla godo dawari anya ha dị ka asị. Papa dia. Papa katele gala digo. Ito la. Bravo. La hala whatever. Oto de la. Sabi. Aba usi una ila ina. Ano udachi. Papa, congratulations in advance. Ndem shiga chare kwana. My husband and wife. La kala vitamin. Wala no mo gakala. Mana so ho ma me. Nguru go mama wala gam na wuri. Nna yori bara na nkume. Chineke na kremu na gnawo. Sabina maka Chineke kremu na gnawo. Maga shinin go gba bupu zo nwoge. Abe ji nwa no te gbo ogiridi. Isumo osu. Sabina isumo osu. Ta akwa chagbo mridi. Ele ihe awudu. Umudu na mo no lodu. Okeje. Asamu. Isi ni mo gi mo no lodu. Nga mo eligwe na nga ndo le konjo. Mo ide na nga di ma isi nzamu. Onye wudu igudu. Ne manna ma ka bebuso gaga. Maga shinin go gba pa ka bebuso gaga. Papa la hibu goge. Papa ne ai sade na no gore. No beto ni kai na. Husband and wife. La pito. Mele. Population. Our country rights. Not take our rights. And the case. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.